Yes, never get a woman go to years ago. Because I don't care watch your video. Watch your video. Video get but from India. Sorry, from Pakistan. I mean to say, video get from Pakistan. If I get a Ojoko, Joko. What na Ojoko? What na Joko? If I get a Ojoko, they involve Unele. Now, banana and plantain, how tell they get involved in this very video I watch now. Pakistan local industry. How they would joke at tea engine where extract yan million no. Ever say the million extract. It would say the old joke at Pechasia as well. Where refine refine. I got refining that old joke at where they had a organic diaper. Many people are na pampas here watching weekend. Now, ladies always pad in Canada in the period they use. For no joko unele plantain da banana the stem omote kejaro diaper. Now, this company, one of our brothers in Pakistan, and when they got this idea, when I no open only interested. Can collaborate here, put under this machine in Nigeria. Can ro diaper. And do man I hear about that pampas and one making Nagala Jono. The one of the fastest moving business today, but diaper. That is why Imana Anna Moon every day. And one of the movers and the fastest moving business again, but this pad they use. Most people have no joke. Now, open everybody such company here in Nigeria. But then I need buying. Family system may improve because every family can like it. Call joko because if I get an joko now, even to have no joko, no one if I get Ghana need no joko. Man, today I waste billions of naira, billions of dollars, but I am waste here. Just because getting Nanden the one you called to Unele. Called to Ojoko more banana. Havana banana racha. Warunele, Sierra. That's what happen or lani. Man, even in Pakistan today, Obo nuts, Obo G, now Obo do plantain, Adanani. A two and neighbors will discover na agu, na apa ako swear man no na ni etu aka ka plantains na ni na Pakistan. This is our brother with the foresight about this business, and how about to check and balancing now even in the local small scale industry to be producing diaper and also a ladies pad will cost approximately $200,000. You better those machines. Every those machines may install in a local way. Whether we can and diaper. Even a village will concentrate nako plantain, nako joko. Yes, plantain joko now, nako banana. Because no banana, no joko, but again the same thing. As you're watching this video, I don't just want to just make video, come and make video. Biko, each of us is your to sa video kama na video aga viral bana kandi jega azụ ahịa ọ bụ na bana kandi government ọ bana kandi jega azụ ego ndị jega azụ ahịa. You can go and verify or research about ihe eji arụ diaper. Abụ na enwe factory na arụ diaper na bai enwe factory na arụ diaper na bai oge every village ga na-akọ ugbo. Ikosia plantain, only if you got a plantain. Iburu plantain, a Europe supply, irreco plantain. If I have opportunity, manabiko do government look into this thing. I have a brother, Boni Bubai, Boyanam Barabai, Obi Pakistan, and he is working currently in this very factory. Only the packets were a diaper, always ladies diaper and then. Ladies pad and the baby diaper. Not just that this thing will be an avenue of employment, but as well, an avenue of enhancing a farming system in our land. That you can say, even Ibru
jide ego bụrụ pastọ jide ego kama ihe eburu ego jerụba extra church ọrụba extra ụlọ ụka for members to come and be praying ị ma na ịrụọ the same bupụta ego offering si bupụta na ego offering ka arụọ factory a believe me you ụmụ anyị ga-enwe ọrụ maka ihe bụ ojoko ị bụrụ na ịbụ dibịa na iji ego yes ịrụ họteelụ amaka mana arụkwa họteelụ sky tikwis na industrialization ọmaka industry amaka $200,000 in a local way and na-arụpụta ọrụ ịma mmadụ na onye ewere ọrụ ọ bụgo na ihe a na-ekwu na akịta ewere gị n'ọrụ ewere small people n'ọrụ oge ewe ndị agadi nwaanyị n'ọrụ maka gịnị na agadi nwaanyị je n'ubi eje gburu ojoko ree ọ dịgo rest assured na okporo ojoko a na o yeregharịkwa oru ojoko 15,000 o nwere ike ore na okporo 5,000 naira kọmpanị abịa na-eburusi okporo because onwe ihe ọzọ ji arụza daya bara abụrọ gịnị okporo plantain and banana amara na ma na-emeke sense mana ọ bụrụ na na-emeke sense biko ihe na ya gị biko tụsa ozi a ọ bụrụ mgbe ọ bụla eji wee gbaa wọọ ịtụsa ozi ọ bụrụ mgbe ebere eji wee kọọ ọrụ ịtụsa ozi ọ bụrụ mgbe ebere eji wee nwee conflict na social media ịtụsaba ozi ọ bụrụ mgbe eji wee nwee gossip ịtụsaba ozi ife ozi ga-enyere Igbo aka tụsa ozi a ọ bụrụ sọsọ ụmụ youth ji enwe ọrụ ndị agadi nwaanyị na village ga-enwe ọrụ because agadi nwaanyị ọbụla mee nwara anwa wee gbupụta ojoko oresi ojoko orekwa okpoterekwa ọmalazi n'iyi. I think I'm making sense, and if I'm making sense, do share, like, and comment. My name is CJ Park, Chief of Staff of Wayono. Thank you very much. I love you from Cairo.